tupu ya na-ebido ana m elotere anyị niile anyị ka nọ n'ọnwa Nọvemba oge anyị ji elota ndị niile metụtara anyị rapụgoro ụwa nke anụnwa. A na-elota ha oge ọbụla ndị afọ ha dị ebe a na basket dị n'iru ebe a na-elota ha oge ọbụla a na-ekwu masị ebe a. Onwe ndị ji n'afọ ndị nke metụtara ha nwere ike tinye na basket ebe a n'ụwa. Oto dị ni Jesu tata bụ ụka nke dị nwe n'anyị Jesu Kristi eze nke ụwa niile, rụkwa ụka nke ikpeazụ n'oge na-abanyeghị n'emume afọ nke mbụ na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anụnwa tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ aja mass. Ezinụlọ Mike Ofegbu na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche n'isi Mike na Angela na ụmụ ha niile. Nke ka nke Mike Ofegbu onye nke na-eme mmemme mgbe eji were mụọ ya, wee na-ayọ ngọzi Chineke, amara Chineke n'isi ezinụlọ ha niile. Ezinụlọ Amuchie na-ayọ ka Chineke ka o were ebere na amara ya were aka o ji agwọ ya wee nete n'isi nwa ha Ezira Omole, were wetakwa ngọzi Chineke n'ezinụlọ ha niile. Tony na Ima Ikebụrụ na-ayọ maka ihe ezinụlọ ha bụ n'obi. Onye a chọrọ ka akpa afọ ya na-ayọkwa maka ihe ezinụlọ Paul Amuchie bụ n'obi, wee na-ayọkwa ebere Chineke n'isi ezinụlọ Amuchie. Teresa Senibo na-ayọ maka ihe Gladys Aninyei, ihe niile o bu n'obi ka Chineke mezuere ya, gọzie ya. Frank na Louise Okoye na-ekene Chineke maka ọdịmma ya, na-ajakwu ya mma, ọkachasị ndị niile anụnwa na-elote mgbe eji were mụọ ha: Etochi Okoye, Helen Ebuniwe, Priscilla Abekobe, Eje Ekwe Ọgwụ, wee na-ayọkwa ngọzi Chineke, amara ya na odudu ya n'isi ha niile. Dọrọ Okoye na-enyekwa Chineke ekene maka ndị niile amụrụ n'ọnwa November babies, ọkachasị nyanwa na onwe ya Dọrọ Okoye, Helen Ebuniwe, Rachel Ụmụkoro, Linus Ama, Dumeto Ikebodo na Siwayo Omeakụ. Ka Chineke were ngọzi ya, nchekwaba ya na odudu ya were na-eso ha. Tony na Ima Ikebụrụ na-enyekwa Chineke ekene, na-ayọ ngọzi ya na amara ya n'isi Dumeto Ikebodo, Linus Ama na Siwayo Omeakụ, ndị na-elote mgbe eji were mụọ ha. Ezinụlọ Amuchie na-ayọ maka mkpụrụ obi Fidelis Amuchie na ndị niile nwụrụ anwụ na ezinụlọ Amuchie niile. Greg na Skolo Ọgamaka na-enyekwa Chineke ekene n'ụzọ pụrụ iche ka Chineke na-agọzi Ryan Nnadi na Siwayo Omeakụ, ndị nke na-elote mgbe eji were mụọ ha. Ka Chineke were amara ya na ngọzi ya tinyekwa n'isi ha niile. Tony na Ima Ikebụrụ na-ayọ maka ndị niile nwụrụ anwụ na ezinụlọ Ikebụrụ, ezinụlọ Ọfọjebe, Ifeọnụ na Ichioku Ọwa. Ka Chineke nabata mkpụrụ obi ha na ndokwa. Nne na nna Ikemdi na Chinwoko na ndị be Nwoke niile
na-ayọ maka mkpụrụ obi Ikem dị na Chinwoko. Ken na Okechukwu Onyejiji na-ayọ maka mkpụrụ obi Mark na Teresa Onyejiji. Ezinụlọ Emenogu na-ayọ maka mkpụrụ obi Okenze Kevin Chima Emenogu. Eze Cosmas Onyejiji na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Mark Chukwunyere Onyejiji. Fide na Ihunna Osiji na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Elizabeth Duru. Ezinụlọ Ogoke na Ejike na-ayọ maka mkpụrụ obi Luke Sunday Ejike. Lorita Ogunne ya na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi di ya CY Ogunne ya. Mma Obiora na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Charles Obiora Senior, Christiana Obiora, Maria Obiora, Margaret Obiora na Cecilia Obiora. Angela Chilaka na maka mkpụrụ obi Papia Cyril Ike Dioka Ofuaro oji wee rapụ ụwa nke a. Godfrey na Edith Chuke na maka mkpụrụ obi nwa ha nwoke Valentine Izuchukwu Chuke. Greg na Skologa Amaka na maka mkpụrụ obi Chris Lemi Nnadi Ofuaro oji wee rapụ ụwa nke a. Teresa Senibe na maka mkpụrụ obi Paul C. Aninyei, Christiana Ezife na John Ezife. Patrick na Monica Utom na ezinụlọ ya na maka mkpụrụ obi Irene Aboti. Peter Enewale na maka mkpụrụ obi nwunye ya Gladys Chinyere Enewale onye nke rapụrụ ụwa nke anụwa arọ 13 gara aga ewee na-eloti ya. Marcel na Ogechi Obi na ezinụlọ ya na maka mkpụrụ obi Augusta Elechi na Aloysius Ọnụ Nze. Rose Mmụọ na ezinụlọ ya na maka mkpụrụ obi Edwin Ọkpalugo, Juliana Mmụọ, Daniel Mmụọ, Caroline Ume. Greg na Skologa Amaka na maka ndị niile nwụrụ n'ezinụlọ Nnadi, ezinụlọ Ọgamaka, ezinụlọ Egwumba na ezinụlọ Adaka. Emma na Tony Ike na maka ndị niile nwụrụ. Emma na Tony Ike na maka mkpụrụ obi Ezinne Cecilia Okonkwo onye nke nwụrụ na November 25. Uche Enewale na ezinụlọ na maka mkpụrụ obi di ya Esomchi Enewale. Ben na Barbara Amade na maka mkpụrụ obi Chukwuka Dibia Ojuma, 24 years old, rapụ abalị abụọ gara aga. Ndị Knights and Ladies of St. John International na maka mkpụrụ obi onye otu ha Noble Celestine Ebe Egbulem. Ka ndị niile mkpụrụ obi ndị niile anyị kpọpụtara nwụrụ anwụ ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke Maazị tata bụ ụkọchukwu Marcelinus Mbata. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ n'ukwe. Entrance hymn number 90. Number 9.
Nna na nwa na mmụọ nsọ. Ka amara nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke mmụọ nsọ dịrị unu niile. Divine na bọlachi udo dịrị unu. Ọ na onye nọ gị n'aka nri na n'aka ekpe si ya nwanna anyị bọlachi. Ama m sị hụbele ya kemgbe izu ụka si ya nwanna ị bọlachi o ji enye aka. Anyị na-ekele Chineke maka ịdị mma ya na afọ ọma ya. Ụbọchị taa anyị gbakọkwara ọzọ. Ụbọchị a nzukọ na-eri oriri dịkasịrị elu dịkasịrị mkpa. Christ the King, dị nwe na Jesu Kristi, eze nke ụwa niile, eze nke bụ ejecha ọgwụ, eze nke bụ onye ọchịchị ya na-enweghị njedebe. Anyị na-awụli elu na-aṅụrị ọṅụ taa. Ọ bụrụ na Naịjirịa unu amara na ka o si adị, mana ebe ọ bụla anyị nọ anyị ga na-ekwupụta ya n'ụdị ọbụla o kwere anyị omume. Anyị agbakọọla taa ikwupụta na ọ bụ eze anyị, mana ka ihe ire gị na-ada ka ọ bụrụkwa ihe obi gị na-ekwu. Let it not just be by your lips, let it come from your heart that Jesus na ọ bụ eze gị na ihe niile. Anyị na-ekele Chineke maka ọnọdụ o nyere anyị taa ịnọ n'ihu ya. Na-ekele Father nwanne m, Father Victor, for being in our midst. Thank you so much for blessing us with your presence. Na-ekele anyị niile dịka anyị gbakọrọ n'ihu Chineke taa. Anyị na-arịọ ya ka ọbịbịa bịara n'ihu ya butere anyị ịdị mma, butere anyị afọ ọma, butere anyị ọgwụgwọ nsọ, ka otite mmanụ nke na-esi n'ihu ya were na-apụta bibie ihe nramahụ ndị na-anyịgide anyị, ma mee ka anyị zute ebere na ngọzi nke Chineke site n'aha Jesu Kristi onye nwe anyị. Tinyekọrọ ndị yọrọ ka echeta ha na Jamisa n'ụbọchị taa. Ngwa otu mkpa ahụ ma ọ bụ abụọ ndị buru n'obi bịa, chịkọta ha ọnụ ugbu a ka anyị cheenụ ha n'ihu Chineke. Ụmụnne m, iji kwado onwe anyị nke ọma maka emume ihe omimi ndị a dị nsọ, ngwanụnụ ka anyị kwupụta na njọ anyị n'ụzọ ọbụla anyị siri mejọọ ma rịọ Chineke mgbaghara. Ekwupụta m gwa Chineke ji ike niile. Site n'echiche na okwu n'omume, na site n'ịhapụ ezi omume kwesịrị na m ga-eme. Site na mmehie m,
site na mmehie m, site na mmehie m nke kasị ukwuu, ya ka m bịarịọ. Maria dị ngọzi, Virgin ahụ, na ndị ọma, na ndị nsọ niile, na unu na mmụọ, unu rịọrọ Josef rụwa ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị ga, wee duru anyị na ndụ ebighị ebi.
Chineke pụrụ ime ihe niile, onye dị ndụ ebighị ebi, ọ sọrọ gị ime ihe niile ka ọ dị ọhụrụ n'ime nwa gị hụrụ n'anya, onye bụ eze nke ụwa niile. Biko were obiọma mee ka ihe niile kere eke azọpụtagoro n'ime ohu nke njọ na-esekpuru ebube eze gị, ka ha na-eto gị akwụsịghị akwụsị, site na inwe n'anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị eze n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu, site n'ụwa tụ ụwa niile. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Ezikiel. Lee ihe onye nwe anyị Chineke kwuru: mụ onwe m ga-elekọta igwe atụrụ m, bịakwa zụọ ha otu onye nche atụrụ si akpọkọta igwe atụrụ ya gbasara agbasa. Aga m agbapụta ha n'ebe niile ha gbasara. Mgbe igwe ojii na ọchịchịrị gbachitara ebe dum, aga m eji aka m wee zụọ ụmụ atụrụ m. Aga m eme ka ha makpuru zuo ike. Ọ bụ onye nwe anyị Chineke na-ekwu ihe ndị a. Aga m achọpụta ndị furu efu, bịakwa kpọghachite ndị gbafuru agbafu. Aga m ekechi ọnya nke ndị merụrụ arụ, bịakwa gwọọ ndị na-arịa ọrịa. Aga m edozi ha nke ọma. Ma onye nwe anyị Chineke kwuru sị, abịa na nke unu bụ ụmụ atụrụ m, aga m ekpeziri otu atụrụ na ibe ya, bịakwa kpeziere egburu na mkpi. Okwu nke oziọma ụwa. Onye nwe bụ onye nche, ọ na-echekwaba m dịka onye nche atụrụ si elekọta atụrụ ya. Ọ dịghị ihe m ga-achọ ma ncha. Ọzịza onye nwe bụ onye nche, ọ na-echekwaba m dịka onye nche atụrụ si elekọta atụrụ ya. Ọ dịghị ihe m ga-achọ ma ncha. Iwelu bụ onye nche m, ọ nwekwaghị ihe m ga-achọ. Ọ na-eduga m n'ebe ahịhịa ndụ juru eju ka m zuru ike. O nweghị ihe m ga-achọ ma ncha. Onye nwe anyị bụ onye nche. Ọ na-echekwaba m dịka onye nche atụrụ si elekọta atụrụ ya. Ọ dịghị ihe m ga-achọ ma ncha. Ọ na-eduga m n'akụkụ mmiri doro edo. Ọ bụ ya na-agba m ume. Ọ na-edu m n'ụzọ ziri ezi n'ihi aha ya. Azịza. Ọ dịghị ihe m ga-achọ ma ncha. Onye nwe anyị bụ onye nche. Ọ na-elekwaba m dịka onye nche atụrụ si elekọta atụrụ ya. Ọ dịghị ihe m ga-achọ ma ncha. Iji aka gị kwadoro m nri m ga-eri n'iru ndị iro m. Iji aka gị tee m mmanụ n'isi, iko m ejula n'ọnụ. Azịza. Onye nwe anyị bụ onye nche. Ọ na-elekwaba m dịka onye nche atụrụ si elekọta atụrụ ya. Ọ dịghị ihe m ga-achọ ma ncha. Ịhụnanya na obiọma gị ga na-eso m n'ụbọchị ndụ m niile. Aga m ebi n'ụlọ nke Chineke, biri na ya ebe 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 ebe. Azịza. Ọ dịghị ihe m ga-achọ ma ncha. Onye nwe anyị bụ onye nche.
ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi mbụ Pọl dị Asọ degara ndị Kọrint. Emeela ka Kristi si na ndị nwụrụ anwụ bilie, gakwa bụrụ onye mbụ siri n'ọnwụ bilie, n'ihi na ebe ọnwụ sitere n'aka mmadụ mbụ ahụ bụ Adam, mbilite n'ọnwụ nke ndị nwụrụ anwụ sitekwara n'aka mmadụ nke abụọ ahụ bụ Kristi. N'ihi na dịka mmadụ niile siri nwụọ n'ime Adam, otu ahụ kwa ka mmadụ niile siri bilite n'ọnwụ n'ime Kristi. Ma onye ọbụla ga-aga n'usoro nke ya. Kristi bụ mkpụrụ mbụ nke ndị si n'ọnwụ bilie. Mgbe ọ bịasịrị, ndị nke ya niile ga-esota ya. Emesịa nke a, enwee ngwụcha ụwa. Mgbe Kristi ga-ewere alaeze ahụ nyefee n'aka Chineke Nna, mgbe ahụ emeriela ike ọchịchị dum na ịkpa ike dum na ike dum. Ejiri bụrụ eze n'ụwa dum. N'ihi na Kristi ga-abụgide eze ruo mgbe emeresịrị ndị iro ya niile, gakwarịrị ndị iro ya niile mere ihe o ji agbakwasị ụkwụ. Onye iro ya ikpeazụ agara n'iyi bụ ọnwụ, mgbe ihe dum bịara nọrọcha n'okpuru ụkwụ Chukwu nwa ga-abịa were ọnụ ya tinye n'okpuru Chukwu Nna, ka Chineke wee bụrụ ihe niile n'ihe dum. Ọkụ nke Sebụwa.
ọgụgụ nke ha si n'oziọma dị asọ nke Matu dere. Jesu gwara ụmụazụ ya sị, mgbe nwa nke mmadụ ga-abịa n'ebube ya, ya na ndị mmụọ ozi ya, ọ ga-anọkwasị n'oche nke ebube ya. A ga-eme ka mba niile zukọọ n'ihu ya. Ọ ga-ekewa ndị mmadụ ụzọ abụọ, otu onye ọzụzụ atụrụ si ekewapụta atụrụ iche n'etiti ewu. Ọ ga-edebe atụrụ n'aka nri ya, debekwa ewu n'aka ekpe ya. Mgbe ahụ, eze ga-asị ndị nọ n'aka nri ya, bịanụ were ngozi nke nna m, bịanụ keta alaeze ahụ a kwadebere unu site na ntọrapụ ụwa. N'ihi na mgbe agụ gụrụ m, unu nyere m nri m rie. Mgbe akpịrị kpọrọ m nkụ, unu nyere m mmiri ka m ṅụọ. Abụ m ọbịa, unu wee kpọbata m. Agba m ọtọ, unu wee yibe m uwe. Mgbe m na-arịa ọrịa na mgbe m nọ n'ụlọ mkpọrọ, unu ga-eleta m. Mgbe ahụ, ndị ezi omume ga-aza ya sị, Onyenwe anyị, olee mgbe anyị hụrụ ka agụụ na-agụ gị wee nye gị nri rie, ma ọ bụ ka akpịrị na-akpọ gị nkụ wee nye gị mmiri? Olee mgbe anyị hụrụ ka ị bụ onye ọbịa wee kpọbata gị, ma ọ bụ ka ị gba ọtọ wee yibe gị uwe? Olee mgbe anyị hụrụ ka ị nọ n'ọrịa ma bịakwa, ma ọ bụ ị nọ n'ụlọ mkpọrọ wee bịa leta gị? Eze ahụ ga-aza ha sị, n'ezie agwa m unu, mgbe ọbụla unu mere ya otu n'ime ihe dịkasịrị nta n'etiti ụmụnna unu, ọ bụ mụ ka unu mere ya. Mgbe ahụ, ọ ga-asị ndị nọ n'aka ekpe ya, pụọnụ n'ihu m, ndị a bụrụ ọnụ, gaanụ n'ọkụ ebighị ebi ahụ a kwadobere ekwensu na ndị na-ejere ya ozi. N'ihi na agụụ gụrụ m, unu enyeghị m nri ka m rie. Akpịrị kpọrọ m nkụ, ma unu enyeghị m mmiri ṅụọ. Abụ m ọbịa, ma unu anabataghị m n'ụlọ. Agba m ọtọ, ma na-enweghị uwe. Ma mgbe m na-arịa ọrịa na mgbe m nọ n'ụlọ mkpọrọ, unu eletaghị m. Mgbe ahụ ka eze ga-aza ya sị, Onyenwe anyị, oleekwanụ mgbe anyị hụrụ gị agụụ na-agụ gị, ma akpịrị na-akpọ gị nkụ, ma ọ bụ na ịbụ onye ọbịa, ma ọ bụ na ịgba ọtọ, ma ọ bụ na ị na-arịa, ma ọ bụ na ị nọ n'ụlọ mkpọrọ, ma anyị ejere gị ozi? Eze ga-aza ha sị, n'ezie mgbe ahụ unu na-emerighị ya otu n'ime ndị dịkasịrị nta n'etiti ụmụnna m ndị a, unu emereghị m ya. Ndị a ga-apụ jee banye na ahụhụ ebighị ebi, ma ndị ezi omume ga-abịa na ndụ ebighị ebi. Ozi ọma nke ose bụrụ ụwa.
anyị si n'ụzọ ọma na nweta mgbaghara ndị anyị. Amen. Hallelujah. Ọ bụrụ na ị ma na Jizọs bụ eze gị and ukwere gị mma bụrụ n'ụkwụ gị abụọ. Dịka anyị na-esi eme, ama m sị ụnụ hụ m ụnụ aga ahụ m ụnụ hụ m ụnụ aga ọ otu o si dapụta, mana mgbe ọbụla m bịara ụnụ maka otu a ka m si ebido. So ọ bụrụ na ị chele echiche azụ from now till last Sunday, nwere ihe ọma ị chetara Chineke mere gị, ị ga-eji kelee ya. Ngwa si n'ala ala obi gị kelewe ya. This is the moment of thanksgiving unto this God, Chineke a, onye bụ anyị gụba ihe o mere anyị, aga agụta ya agụta. Kele echiche azụ ihe echetara n'otu ihe. Ọ bụ na ị na-anụ olu m ugbu a, ọ pụtara na ịdị ndụ. And that is the most fundamental of all the gifts. Ọ bụ ya bụ isi sekpụ ntị na onyinye a na-enye, maka na ọ bụrụ na ị nwee ndụ, ihe ndị ọzọ esotebe. Ọ bụrụ na onye go gị ndụ, Chukwu ahụ nyere nwata ji awọ, ọ ga-enyefe ya mbazi o ji egbu ya. Ụjọ atụna gị. Kelee ya maka afọ ọma ya na ịdị mma ya. Ọ bụrụ na ịdị ndụ na-celebrate, na-eme mmemme Christ the King nke afọ a. Chetakwa gbawelere m aka nri gaa ha elu. Kwere m ukwe inye ekele a. Chineke na-eme mma, ime na ekele dịrị gị mma mma. Si n'ala ala obi gị kelee ya. Aka na-egburu m agha, Chukwu ọma m, ekele dịrị gị ime na. Onye nwụrụ n'obe Chineke m, ncheta ihe ọma i mere m, eze m, onye na-aza ekpere, ekele dịrị gị mma mma. Ekele dịrị gị mma mma. How excellent is your name, O Lord. How excellent is your name, O Lord, my Jesus. How excellent, oh Jesus. I remember your goodness. How excellent is your name, oh Lord. How excellent is your name. How excellent is your name. How excellent is your name, oh Lord. Thank you, Jesus. Thank you, Dad. Anyị na-eri oriri. Onye ọbụla kpọrọ onwe ya onye otu Kristi, o ruhala na oriri a, o kwesịrị ichebara onwe ya echiche, so that you know where
your allegiance is. Maka na ọ bụ na onye ị na-egere ntị na-egosi ebe ị na-eje. Ihe ndị Igbo ji asị na nka dị na ntị. Ọ bụrụ na ị na-egere onye na-amarụ ihe ntị, dị anyị ị adabaga n'ime onunu. Mana ọ bụrụ na ị na-egere ntị onye maara ife, ị eje nata nweta ihe ị chọrọ. So mgbe ndị Igbo si na nka dị na ntị, o nwere ihe ha jiri kwuo ya. Ọ bụrụ na ị na-egere Jizọs ntị na ọ bụrụ eze gị, ị ma na ị eje nata ka nka. Mana ọ bụrụ na ị na-ejere ekwensu ntị, akwụkwọ nsọ si anyị, the Gospel of John chapter 10 verse 10, that he comes to kill and to destroy. And onye ọbụla na-abịa ka o gbuo bibie, ị na-egere ya ntị, ị ala na mbibi. Onye ọbụla na-abịa ka o gbuo bibie, ị na-egere ya ntị, ị ala na mbibi. So taa bụ ohere dịịrị anyị dịka anyị na-abịa na njedebe afọ nke nzukọ. Today is the end of the church's liturgical year. Today is the 31st Sunday. Next Sunday is first Sunday of Advent. It's the beginning of a new year. So, dịka m siri kwuo mgbe m bịara ebe a na mgbe gara aga, sị na Sundays ndị nọ na November, ị na-ege ntị na ya, ị ga na-anụ ọgwụgwụ oge, ọgwụgwụ oge, ọgwụgwụ oge, ọgwụgwụ oge. Otu ụda ọgwụgwụ oge ahụ nọkwa n'ime mmemme anyị na-adị eme taa. Mmemme a bụ mmemme ehibere oge a lụchara the First World War. Afọ ka ebe niile siri ghasasị ya, ndị mmadụ onye hụrụ onye ọhụrụ ọ ga-ebuli ọhịhị ya ọnụ. Onye hụrụ onye ọ ga-ebuli o were ogbunigwe tụnye ebe ahụ. Onye hụrụ onye ọ ga-ebuli o were egbe gbagbuo ya. Ka a lụchara ọgụ a, ọtụtụ ike ndị dị na mba, different governments na obodo dị iche iche, ha na-aba mba na-etu ike n'ọmakwa ndị anyị bụ na-etu ike dịka agasị ike niile dị ha n'ọbụ aka n'ọmakwa ndị anyị bụ na-etu ike. Popu nọ mgbe ahụ, Pope Pius the 11th, eme ka ihe a si adị. Na ọ bụrụkwa na ndị mmadụ ghọta na ọ bụ taa ka ndụ dị, a ga-echezene na ọ bụ onye ọbụla bilitere na onye ọhụrụ onye ọ ga-egbufu egbuo, onye hụrụ onye ọ ga-egbufu ya arụmanya ọnụ n'ala. Eze Pope abịa tinye mmemme a ka ọ na-echetara mma na gị na-abụ na n'agbanyeghị otu ọbụla gọọmenti si ike, n'agbanyeghị otu ọbụla mmadụ siri chee si ya ka ike, n'agbanyeghị otu ọbụla obodo ọbụla siri chee na ha nwere nuclear weapon, na ha nwere nke a, na ha nwere nke a, na ndị ọbụla ha chọrọ igbu na ha ga-egbu, n'obodo ndị ahụ na ha ga-ebili ha ma gafekwa. Roman Empire ebe ha nọ taa, ha ebiliele kpaa ike ka ha gafee. Babylonian Empire ebiliele kpaa ike ka ha gafee. The Empire of Nineveh ebiliele kpaa ike ka ha gafee. Pope asị ka anyị na-eme mmemme a ka ọ na-echetara mmadụ niile na mba dị iche iche, ọnụmara dị iche iche, ike dị iche iche ga-ebili ma daakwa, mana o nwere otu ike na-ebilinu mana ọ dịrị ada. And ike ahụ na alaeze ahụ bụ alaeze onye? Jizọs. Ehime mmemme a ka ọ ga-abụ n'afọ ọbụla anyị na-eme ya na-echetara anyị na ike dị n'elu, ike dị n'ala, ike dị n'ime mmiri, ike dị n'ikuku, ike dị n'ebe dibịa, ike dị n'elu, ike dị n'ala, mana nke Jizọs karịrị ha niile. Na ọchịchị ga-ebili daa, ọchịchị ga-ebili gafee, mana ọ bụ nke Jizọs kemgbe o bidoro chịwa, ọ dịrị akwụsị, ọ dịrị agafe. Ọ bụ ihe enu Angel Gabriel mgbe ọ bịara zie nne Maria ozi na a ga-amụ nwa. O nwere ihe ọ gwara ya in Luke chapter 1 verse 33. Ọ sị na gị na ọchịchị ya ama nwe njedebe. Na ọchịchị nwa a ga-amụ ama nwe njedebe. Ọ bụ ọdị ihe a na-eme mgbe a lụchara agha. Ọ bụrụ na ị gee ntị na ihe ọgụgụ nke mba a gụrụ anyị, onye amụma Ezikiel sị na Chineke were kwuo n'ebe ndị m dị na atụrụ m adịghị elekọta ha nke ọma, na aga m ejizi aka m lekọtawa atụrụ m. Onye ndị e nyere atụrụ a, ọ bụ ndị ọchịchị.
ọ bụrụ na ị werezie ya wee tụgharịa ya na ihe a na-eme mgbe a lụchara agha nke mbụ, ife na ndị ahụ na-achị achị hụziri onwe ha dịka gaga n'ogwu, hụziri onwe ha dịka ejefe, hụziri onwe ha dịka ndị ga na-ewere atụrụ ndị a wee na-egburi ha were na-eri. Ọ bụzighị ilekọta atụrụ ndị a. Ihe a nọzigbo igbu atụrụ ndị a, gburie ha, rie ha, were anụ ahụ ha ji kpara efe, hara mmiri ara ehi nọ n'ebe a ga-apụta nwa ebe ahụ were ya ṅụọ, hapụghị ilekọta atụrụ ndị a. Jizọs jere sizie, Chineke jere sizie, aga m eji aka m wee nwee ike lekọta atụrụ m. Ma ọ bụrụ na m abịazi ilekọta atụrụ m, ndị agụụ na-agụ, aga m enye ha nri. Ndị merụrụ ahụ, aga m eme ka anya ha gbụọ. Ndị mmiri na-agụ, na aga m enye ha nri. Ndị na-enwe ka ọ dị ha, na aga m elekọta ha. Ọ bụ ebe a ka Jizọs bataziri bụ ilekọta atụrụ ya. Ọ bụrụ na ilezie ndị ike dị n'ọchịchị Jizọs, ọchịchị Chineke na ihe ọgụgụ agụrụ anyị n'akwụkwọ onye amụma Izikiel, ọ bụrụ na ile ya ma dowe ya nhatanha na ọchịchị ndị nke a na-eme mụ na onye ha, ife na ndị nke a na-egbu ndị na-onwe ka ọ dịrị ha, na-egbu ndị na-enwere otu o siri dịrị ha, na-aparị ha, na-anaghị ihe ha nwere wee na-eri. Mana ọchịchị nke Chineke bịara inye, bịara ibuli ha elu, bịara ime ka ndị nwere ọnya ka ọnya ha kpọọ, bịara ime ka ndị agụụ na-arụ ka enye ha nri, bịara ime ka ndị akpịrị na-akpọ nkụ ka enye ha mmiri. Ndị na-enwe ka ọ dị ha ka ha mee ka ha zaa mmadụ, ndị na-enweghị nchekwube n'ime ha ka ha nwee nchekwube, ndị na-enweghị ịhụnanya n'ime ha ka ha nwee ịhụnanya. That is the difference between the reign of Jesus and the reign of these world powers that the word of God condemned. Okwu Chineke bịara bịa mụ ikpe n'ahịa ọgụgụ nke mbụ taa. So ọ bụrụ na ile anya n'ahịa ọgụgụ ndị a, ihe anyị na-eri oriri ihe taa, maka na afọ ọbụla a na-ewepụta otu akụkụ ihe gbasara eze a bụ Jizọs. Taa anyị na-eri oriri na Jizọs bụ eze ndị ogbenye, eze ndị na-onwe ka ọ dị ha, eze ndị agụụ na-agụ, eze ndị merụrụ ahụ, eze ndị na-amazighị onye ha ga-akọsara ihe na-emere ha. Na Jizọs sị, unu nwa bụ ndị eboro ibu dị arọ, bịakwutenụ m, aga m enyere unu aka. Ọ bụ eze anyị na-ekwu okwu ya taa. Maka na ọ bụrụ na ile anya site na mgbe a mụrụ ya, ọ dịghị eji ndị nọ n'ụkọ, ọ dịghị eji ndị nọ na mkpa egwu. Na-ekwenye na otu ọnọdụ ya mgbe a mụrụ ya siri dịrị. Ọ bụrụ na ị gụọ the Gospel of Luke chapter 2 verse 7, akwụkwọ nsọ si anyị na n'agbanyeghị hospital niile, n'agbanyeghị special hospital niile nọ in the city, ma ọ họrọla ka mụọ ya n'ebe dịkasịrị nta, ebe a na-azụ atụrụ, ebe a na-azụ ehi. Ọ bụrụ na ga-agụ oziọma ahụ, oziọma Luke chapter 2 verse 48, akwụkwọ nsọ si anyị n'agbanyeghị all the influential families ndị a na-anụ aha ha n'ebe nwa na ebe ọ gara họrọ ga-esi apụta bụ ezinụlọ Joseph na Mary ndị kapịnta. Ọ bụrụ na ga-agụ oziọma Luke ahụ chapter 4 verse 48, ọ siri anyị chapter 4 verse 18, ọ siri anyị na mmụọ nsọ Chineke adakwasịgo m mgbe ọ na-abịa ịkọ ihe ọ bịara ime. When he wanted to start his ministry, oziọma mbụ o kwuru ka ọ gụchara akwụkwọ nsọ n'ime ụlọ nsọ, ọ sịrị na mmụọ nsọ Chineke adakwasịgo m, o tego m mmanụ ka m butere ndị ogbenye oziọma. Amen. Ka m butere ndị ogbenye oziọma, ka m butere ndị ogbenye oziọma. Dibịa n'ezi anya mgbe ọ na-ahọ ndị ya na ha ga-akwụ arụ ọrụ. In Matthew chapter 4 verse 4, akwụkwọ nsọ si anyị na ndị ọ gara họrọ bụ the poor fishermen, ndị na-akụ azụ. He never went for the theologians, he never went for the philosophers. Ọ gaghị maka ndị oke akwụkwọ, o jere họrọ ndị ọkụ azụ, zụọ ha. Taa ụka mụ na gị nọ n'ime ya site na amara Chineke, ọ ndị ọkụ azụ ahụ tụrụ ntọala ya. Maka gịnị? Ebe Chineke nọ, o nwere ihe nyere ya omume. Amen. Ọ bụrụ na gị elezie anya na mgbe ọ na-arụ ọrụ ya, ndị ọ na-aga n'etiti ha na ndị ya na ha na-emekọ ihe bụ ndị nọ n'ụkọ,
n'otu ụzọ ma ọ bụ nke ọzọ, either materially or spiritually. Look at them. Matthew the tax collector. N'ebe ndị ọkachamara ndị chere na ha bụ ndị ezi omume na ndị na-achị achị nọ, Matthew the tax collector o kwesịrị nọ na hellfire because he's already condemned because he's a tax collector. N'ebe ndị maara ihe chere na ha ji kii igodo alaeze Chineke, Zacchaeus the tax collector, onye Jizọs jewere n'ụlọ ya, o kwesịrị nọ na ọkụ mmụọ because o wee tax collector. N'ebe ndị chere na ha ma ihe nọ, Mary Magdalene kwesịrị nọ n'ọkụ mmụọ because o wee onye akwụna. N'ebe ndị oke amamihe nọ n'etiti ha nọ, all those lepers, ndị ekpenta ha na-abịakwute Jizọs, onye nwe m biko, ọ bụrụ na ọ masịrị gị biko mere anyị ka anyị dị ọcha, ekwesịghị ịbịa Jizọs nso. N'ebe ndị chere na ha ama ihe nọ, ndị ahụ kọrọ ngwụrọ ekwesịghị ịbịakwute Jizọs nso. Ọ bụ ihe mere mgbe Simeon, otu onye ọgaranya kpọrọ Jizọs oriri n'ụlọ ya, Jizọs abịa, otu nwaanyị onye akwụna a maara ama n'obodo ahụ abịa nga ahụ were mmanụ na-ete Jizọs n'ụkwụ, were agịrị isi ya na-ehicha Jizọs ụkwụ. Simon asị atakere Jizọs, ọkwa nna nwoke a bụ onye ọgaranya, onye amụma, ọ gaghị ikpe nwaanyị a metụ ya aka bikos ọ maghị, o kwesịrị ịma na nwaanyị a nwere aha ọjọọ n'obodo a. Mana Jizọs amara na ihe o bụ n'obi ya, kpọọ ya Simon, kemgbe m bịara nga ikunyebe m mmiri ibu iji kwụọ aka m maọbụ iji sa ụkwụ, mana kemgbe m bịara nga nwaanyị a ji anya mmiri ya na-asa m ụkwụ, were agịrị isi ya na-ehicha ya. Ka ọ dị ịhụnanya karịrị nke a, ịhụrụ ndị ha na Jizọs gakọrọ. Ọ bụghị na ọ hụrụ njọ ha n'anya, ọ bụ ka o si n'ime ya were kpọpụta ha. Ọ bụ ihe eze anyị a bịara ime, ọ bụ ihe eze anyị a bịara ime. In 2 Corinthians chapter 8 verse 9, akwụkwọ nsọ si anyị na eze a na ọ bụ eziokwu na ọ bụ ọgaranya, mana o butere onwe ya ala bụrụ ogbenye n'ihi mụ na gị, ka ya nwee ike bulite anyị elu. Eheziokwu ka ọ na-akpọ mụ na gị na-abụ taa. Ọ si anyị, ọ bụrụ na ị chọrọ iso n'ime alaeze m a, ọ bụrụ na ị chọrọ ịbụ nwa m, ọ bụrụ na ị chọrọ ịnọ n'okpuru n'ime ọchịchị m a, otu m siri mee ka ị ga-esi eme. Ọ bụrụ na ị chọrọ ka m bụrụ eze gị, otu m siri mee ka ị ga-esi eme. Olee gbenụ ndị bụ ndị ogbenye a nke Jizọs bụ eze ha? Ọ bụrụ na ị gụọ oziọma Matthew chapter 5 from verse 1 to 12, the Sermon on the Mount, ọ sị, blessed are the poor in spirit. Ọ bụ ndị dara ogbenye n'ime mmụọ, maka na ọtụtụ mgbe akpọ ndị dara ogbenye n'ọha nwa alaeze Chineke, ndị dara ogbenye ụta m dara a na-amali elu. Na gewe ntị, onye dara ogbenye material things na ihe nke ụwa nwekwara ike ọ daghị ogbenye n'ime mmụọ, maka na o nwere ndị ogbenye na ihe nke ụwa ịba ha n'ime awụghị ndị nka nka. O nwere ọtụtụ ndị bụ ogbenye bụrụ amụsụ. Onye ọbụla bụ ogbenye bụrụ amụsụ enwere ọnọdụ n'ebe Chineke nọ. I want you to know that. Mana onye ọgaranya dara ogbenye n'ime mmụọ nwere ọnọdụ n'ebe Chineke nọ. Olee ihe bụ ịdị ogbenye n'ime mmụọ? Na asịgo niile ị nwere ihe niile nọ n'ụwa na ọ gaghị ebu gị isi, na ị gaghị eji ya emere Chineke, ihe ga na-akpọkwara Chineke isi ala, were ya na-eme ihe ọ sị gị ji ya mee. Ọ bụ ihe bụ ịdị ogbenye n'ime mmụọ. Ọ bụ ndị Jizọs bụ eze ha. Ọ bụzi mgbe anyị were gbara efe otu anyị onwe ya siri dịrị, were na-enyere ndị nọ na mkpa aka otu anyị onwe ya si enyegara ndị nọ na mkpa aka, ka ọ ga-eji abụzi mgbe ọbụla ọ ga-abịaghachi. Ọ bụ ihe ndị ahụ ka a ga-eji ekpe anyị ikpe. Otu esiri gwa anyị na oziọma taa, ọ sị, mgbe agụụ na-agụ m, unu nyere m nri m rie. Mgbe akpịrị na-akpọ m nkụ, unu nyere m mmiri m ṅụọ. Mgbe m bụ onye ọrịa, unu bịara neta m. Mgbe m nọ n'ụlọ mkpọrọ, unu bịara neta m. Otu ihe m chọrọ ka anyị lebakwala anya bụ, lekwele na ihe ndị a niile Jizọs gbara aha, ihe ndị need much money. Ọ bụ eziokwu ọbasị. Ije leta onye nọ n'ọrịa, it doesn't need much. Ije leta onye nọ na mkpọrọ, it doesn't need much. Ihe onye agụụ na-agụ, inye ya otu ọbụla ọha gị, it doesn't cost much. Ihe onye mmiri na-agụ, ọṅụọ mmiri, doesn't cost much. Iji gwa mụ na gị na-abụ sị, we can do it if you want to do it. Mụ na gị na-abụ ga-emeli ya ọ bụrụ na anyị chọọ ime ya.
mana ọ bụ ihe ndị a ka a ga-eji ama ole ndị bụ atụrụ ole ndị bụ ewu, maka na Jizọs sị na mgbe ahụ na ọ bụ ihe a ka ya ga-eji ekewa ndị bụ atụrụ na ndị bụ ewu. Jụọkwala m onye nọ gị n'akụkụ, ewu atụrụ ka iwu ewu. Ọ sara gị gịnị? Atụrụ bụ ndị ahụ Chineke họrọ. Adụ na amara na omenala Igbo onye ọbụla akpụrụ ewu mụ na amara n'ihe ọ pụtara ka m ghara ikwu jewe. Ọ bụrụ na grandmother gị ma ọ bụ mama gị kpọọ gị bịa ewu bịa ebe a, ị mara n'ihe ọ pụtara. Ọ pụtara na ịbụ onye nzuzu, ọ pụtara na ị mara ihe, ọ pụtara na ịbụ anụmanụ, ọ pụtara na ihe niile a na-ekwu adịrị aba gị n'ime. O nwekwara ọtụtụ n'ime anyị nga bụ ewu, maka na gịnị? Ihe niile a ga-ekwu anyị adịrị aghọta ya, ọ dịrị aba anyị n'ime. And otu a ka anyị ga-esi megide ka ewu tagaruo mbọsị ahụ achịrịkwa anyị chịba anyị n'ọkụ mmụọ ahụ, mana Chineke ekwekwele. Ọ bụ ihe mere na o ji adọ anyị aka na ntị taa, sị ụmụ m, dịka unu na-awụli elu taa na-asụ Jizọs bụ eze anyị, Jizọs bụ eze anyị, yikwa eze gị. Gbakwa mbọ ka iyi eze gị na akparamagwa, gbaa mbọ ka ị daa ogbenye n'ime mmụọ, gbakwa mbọ ka ị nyere ndị nọ na mkpa aka. Maka na otu ihe m sị ka anyị gwa ihe niile bụ gebe ntị, ọ bụ sọ ihe ị mere maka Jizọs bụ ihe iji alaje. Ama m mara na only what you did for Jesus will follow you home. Only what you did for Jesus will follow you home. Every other thing here will remain here. Every other thing will remain here. Only what you did for Jesus will follow you home. Your money will not follow you home. Your cars will not follow you home. Your mansions will not follow you home. Only what you did for Jesus. And that is why you chi makaya kepụta ndị ahụ ọsị bịanụ ndị agọziri agọzi nke nna m. Maka na ọ bụkwa na iche otu nwoke ọ negidere ego ya nego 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 ego ya cheko ke ka m ga-esi ahapụ ego a niile were na-ana. Ọ gwa nwunye ya, so Mrs. Lọlọ ịfụrụ m n'anya? Ọ sị ee. Ọsọ bụrụ na mgbọsị unu ya enye m ị nwere ego nka unu nwere ike yuzo nka ọ dị hụrụ nka paakịa ya n'ime the casket biko. Nwanne ya nwoke nụrụ ka ọ na-agwa nwunye ihe a. So some days before enyi ya nwanne ya nwoke abajụma nwunye nwanne ya, anụrụ m ka Charles na-agwa gị sị gị na ọ bụrụ na enyi be ya na unu tinye jụ some money. I hope na ị chọrọ ime ya. Yes, na ya ga-eme ya. Ọ sị gị etu ị ga-ahapụrụ ndị dị ndụ ị na-etinye ya onye nwụrụ anwụ. Ọ sị ya mba na ife ya ga-eme bụ ma ọ bụrụ na enyi be ya na-edere ya cheki tinyere ya na o jere ebe ahụ bankị na ebe ahụ na ya wutara ya ebe ahụ chi ebe ahụ riri ya na-aga. Gebe ntị, naanị ihe mere Jizọs ka iji alaje. Bidokwa ugbu a na-eme ihe ọma. Bido dịrị nọ ekwe n'otu Chineke.
Chineke sigo n'okwu ya were gwa anyị n'ụzọ dịkasịrị mkpa anyị ga-esi mee ka ọchịchị ya wee na-apụta ihe n'etiti ndị mmadụ site n'ileta ndị n'onwe ka ọ dị ha. Anyị rịọ na ya ka onye anyị amara na ike na amamihe ka anyị ga-eji were ihe anyị nwere n'ụdị na ụdị ọbụla wee fee Chineke n'etiti ụmụ mmadụ. Sitere anyị amara tụkwasị ya ngozi Chineke biko na sitere anyị amara tụkwasị ya ngozi Chineke biko na sitere anyị maka ụka Kristi n'ụwa niile ka ha bụrụ ezi ndị nkuzi na ndị na-arụ ọrụ ọma n'ịgbasa ozi ọma nke Onyenwe anyị Jesu Kristi. Anyị arịọ gị na biko na sitere anyị amara tụkwasị ya ngozi Chineke biko na sitere anyị maka obodo niile nwere nnukwu akụ na ụba ka ha na-enyere obodo ndị ọzọ ụwa na-atụ n'ọnụ aka, ọkacha ndị na-enweghị ihe ha ji egbo mkpa nke anụ ahụ na ego. Anyị arịọ gị dịwenụ eze ndị eze biko na sitere anyị amara tụkwasị ya ngozi Chineke biko na sitere anyị maka ndị agụụ na-agụ na ndị na-enweghị ihe ha ga-eri na ndị na-enweghị ebe obibi, ka ndị na-enweghị ndị enyemaka nweta nkasi obi n'aka Chineke, ya na ndị eji nọ n'ụlọ mkpọrọ ka ha lere onwe ha. Anyị arịọ gị dịwenụ onye nwe ụwa biko na sitere anyị amara tụkwasị ya ngozi Chineke biko na sitere anyị maka ndị ọrịa, ọkacha ndị nke nọ n'ute nke ọnwụ, ka ha nweta ndụ ọhụrụ n'ime Kristi. Anyị arịọ gị dịwenụ ụwa biko na sitere anyị amara tụkwasị ya ngozi Chineke biko na sitere anyị maka ndị ọgbakọ nke ọkụkụ anyị a bụ St. Eugene, ka anyị na-agbakọrịta ọnụ anyị ume mgbe ọbụla ọnwụnwa dakwasara anyị. Anyị arịọ gị dịwenụ Ezinna biko na sitere anyị amara tụkwasị ya ngozi Chineke biko na sitere anyị maka anyị niile gbakọrọ
n'oche ntụaja n'ebe a tata ọkacha ndị onye nke ha nụrụ na nso nso a na mkpụrụ obi ndị nọ na pọgatri ka Chineke kesị ha obi ma nyekwa mkpụrụ obi ndị nọ na pọgatri ezumike ebebe anyị arịọgide nwenụ na biko ezinna zitere anyị amara tụkwasị ya ngọzi Chineke biko na zitere anyị amara. Ka anyị werezie mkpa ndị ọzọ dị n'ime obi anyị chee n'ihu Chineke ugbu a. Chineke ji ike niile nye anyị amamihe anyị ga-eji were na-ahụ gị n'ime ndị ọzọ, ọkachakwa ndị n'onwe nri ha na-eri na ndị akpịrị na-akpọ nkụ na ndị nọ n'ụlọ ọgwụ na ndị nọ na mkpọrọ na ndị n'onweghị ebe ha na-edina na ndị n'onwe ihe ha ga-eji kwuchie akwa ọtọ ha. Biko ka anyị na-ahụ gị n'ime ha wee si na ịhụnanya anyị nwere n'ebe ị nọ wee na-enyere ha aka, ka ọ ga-abụ mgbe ị ga-abịa ka anyị soro na ndị ga-anọ n'aka nri gị na ndị a ga-akpọbata n'alaeze gị. Bezuo nke a ma nara ekele site n'aha Jesu Kristi onye nwe anyị. Offering number 289. 289.
mmadụ amara gị ebuka onye nwe anyị si na amara gị bara ụba Chineke onye kere mmadụ onye kere mmadụ onye ji n'anyanwụ ọdụpụta obere anya do ewo papa m amara gị ebuka ewo papa onye kere mmadụ amara gị ebuka onye kere mmadụ onye anyị ji n'anya isi ọ bụghị mmadụ ka otito m ga-adịrị ọ bụghị mmadụ ka otito m ga-adịrị ọ bụghị mmadụ ka otito m ga-adịrị otito m niile ga-adịrị Chineke nna ewo ọ bụghị mmadụ ole ọ bụghị mmadụ ole ewo ọ bụghị mmadụ ole abụghị mmadụ abụghị mmadụ lee ọbụghị nwoke ọbụghị nwanyị ọbụghị mmadụ ka otito m ga-adịrị otito m niile ga-adịrị nụ na na-eji zatewe abụghị mmadụ otito o meworo m ya ihe mmadụ apụghị mere m ihe mmadụ apụghị mere m o meworo m ya o meworo m ya ihe mmadụ apụghị mere m ihe mmadụ apụghị mere m ogologo ndụ ka enyi m apụghị inye n'ugbo mana ụtọ dị ahụ nke ikwu m apụghị ịnara m ịma na ọmụ na ome nke enyi m apụghị ịṅụrụ m o mewo ya nwanne m amara ya amara ya nwanne m amara ya amara ya nwanne m amara ya amara ya amara toko karoma n'ime gbawanganga n'ime Chineke nwanne m abụ ya kacha mma o mewe nganga n'ime Chineke m ebe na abụ ya kacha mma o onye na-eme ihe ọma n'ime Jizọs ilebe onye ahụ onye ga-amanụ ya o ọmarị ya gbaghị ya na be echogbo onye ọma bụ nwa Chineke m mewe nganga n'ime Chineke
o mewe nganga n'ime Chineke ebe na ọ bụ ya kacha mma onye na-eme ihe ọma n'ime Jizọs onye na-eme ihe Chineke na-achọ nwanne m ile nwanyị ahụ dị ga-ama ya ebe na ọ bụ nwa Chineke gị ọkpọrọ gị ya na be Chukwu ọ bụrụ ya na be nna ya nga n'ime Chineke ọ bụ ya kacha mma ọgaranya n'ime Chineke ọgaranya n'ime Chineke m nganga n'ime Chineke m nganga n'ime Chineke ekwere nwo na-ekwe ka mmata n'ime ya mmata n'ime ya aga m adịrị ya dị ndụ n'ezie ga-akụ ọba elu ụwa ọ dị mma dị njọ Number 248. 248. ụmụnne m ka aja mma nke unu bụrụ ihe ga-asọ Chukwu nna ji ike niile ịnara dị nwenụ anyị na-ehunyere gị aja nke nwa gị ijiri mee ka gị na ụwa dịkwa na mma ọzọ anyị na-arịọ ka otu nwa gị ahụ wetara ụwa niile onyinye nke ịdịkọ n'otu n'udo site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi unu elu. Anyị nye ndị nwere Chukwu anyị ekele. O kwesịrị ezie bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile n'ebe niile. O nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa tụ ụwa, gị nwetara otu nwa gị dị nwe na Jesu Kristi ude nke aṅụrị ka o wee bụrụ ụkọchukwu ebe na eze nke ụwa niile. Uche gị bụ ka o si n'inye onwe ya n'elu ọta nke obe dịka ihe àjà nke udo na-enweghị atụtụ wee rụpụta ọrụ nke mgbapụta mmadụ. Ọ bụkwa uche gị ka ihe niile ekere eke nọrọ n'okpuru ya ka o were gbatara gị gị bụ Chineke ji ike niile, alaeze nke dị ebe zuo mba ọnụ, alaeze nke eziokwu na ndụ, alaeze nke dị nsọ na nke gracia, alaeze nke ikpe nkwụmọtọ, ịhụnanya na udo.
N'ihi nke ya, anyị na-eso igwe ndị mmụọ ọma niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-ekwe. Nna ịdị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ ka ido onyinye ndị ya nsọ site n'ikwasa ha mmụọ gị ka ha were ghọrọ anyị ahụ na ọbara ka onye nwe anyị Jesu Kristi. Onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka ya wee nara were achịcha, nye gị ekele na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu ahụkwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko nsọ ka ọ na-enyekwa ekele, bunye ya ụmụazụ ya na-asị, naranụ nke rienụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi. A ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ ka e were gbaghara njọ ga. Na-emenụ nke na ncheta nke m. Anyị kpọkọta n'ihe omimi nke okpukpe anyị na-eme ugbu a. Na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ikwere ka anyị dị mma ịbụrụ n'iwu gị na-efe gị. Anyị ji umeala arịọ ka anyị bụ ndị na-anata ahụ n'ọbara nke Kristi,
bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ ga-azụrụ ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gozie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Hosea na ndị ofe ụka gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwuwe gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha ndị ọzọ na-ewula ahụ ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere ka anyị soro ejumara anyị gọzie nke Chukwu na ndị apọstụl gị na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa lekọta ndụ ebe. Ka anyị sorokwa ha na-eto gị ike n'oge site na Kristi soro n'anyị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na-edikọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa ta ụwa niile. Ụmụnna m, anyị were ekpere nụ onye nzọpụta anyị kụziri anyị, were kpọkuo Chukwu Nna anyị nọ n'eluigwe. Zọpụta anyị na-arịọ ose bụrụ ụwa na-ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka azọpụta anyị na njọ oge niile, anyị ewere gbala ha nsogbu niile, were nchekwube gị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwala anya na njọ anyị ga kama na okwukwe nke nzukọ gị. Nye ya udo na anyị dịkọ n'otu uche gị siri chọọ, ịbụ onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịtanụ ibe unu ekele nke udo.
lee nwa atụrụ nke Chukwu. Lee nwe anyị Jesu Kristi onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma bụ ndị akpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Number 255. 255. Lord,
number 298. 298. All hail our Jesus' name. onye nwe anyị inye n'anyị nri nke ndụ ebighị ebi. Anyị na-aṅụrị iso iwu Kristi onye bụ eze nke ụwa niile. Biko mee ka anyị sorokwa binyere ya na-aṅụrị ebighị ebi n'ala eze eluigwe site na Kristi inwenụ anyị. Asị ka anyị kụpụrụ ụmụaka ndị gụrụ ihe tata, ka anyị kụpụrụ nọ n'aka na ha agbalịka na ha nwa. Anyị na-elotekwa, anyị na-amụ ọgwụ, anyị amaghị ya ọtụtụ maka ndị na-anatabeghị oriri na-finish high school ma ndị nke banyegoro kọleji. Unu mee ka anyị malụ anyị nwere afọ ole ma ole Jenụwarị ebido klaasị ha. Ihe a ji ama ọkụ ya na amaghị for about 2 months
ka ọ gara ịbụ mgbe e bidoro ihe emechigasị na ga anụhụ biko ndị ụnụ ma nọ n'ọnọdụ anụnwa anyị chọrọ ka ụmụaka niile ka a ghara inwe ndị excuse ndị otu anyị niile ka ha nwee the opportunity ime ihe ibe ha na-eme mgbe o ji wee ru. anyị makọrọ ọkwa ndị NIN National ID December 16 ha ga-anọ ebe a. ndị embassy ga-abịakwa maka ndị ihe paspọtụ December 18 to December 13. nke ahụ abụrụ ebe a. ihe ọbụla gbasara paspọtụ unu jee na the website ihe ndị a na-ama n'ọkwa na information ya dị na bọọdụ ije ebe ahụ iserie na foto memezie ihe sie dịka ndị na-akpọkwa m maka ọkwa amara ụbọchị ụka maka ọlụ enjiniarịn ndị enjinias achọrọ na Caltrans etiri m akwụkwọ ya na bọọdụ ije ebe ahụ iselie na foto ịchọzie afọ onye ị nwere ike ịkpọ dịka ndị kpọrọ na ime ka mmalụ mma enye gị afanye gị nọmba wee nwee ike inwere kọntakt. ndị chọkwalụ ịlụ with Los Angeles Water Resources meenụ ka mmalụ nwebụ onye nke zikwara ozi si na opportunities dị ebe ahụ. so ndị be anyị onwere ọzọkwa ihe ji anyị once ị gụrụ akwụkwọ dị qualified eya ihe afụlega ebe itinyere isi. ndị ICMO ndị nna Satọde anụnwa unu nwere enwe nzukọ ikpeazụ unu ebe a 4 p.m. ọ ya dị mkpa na unu bịa n'oge ka e were gbasaa ya were banyekwa ihe ndị ọzọ dịkwa na Satọde anwa. onye jiji ezinụlọ ha unu n'ebe a onye jiji kwụrụ ọtọ. ihe nji akpụ ya bụ Fraịde 7 p.m. ka a ga-akara papa ha ụka nye onye nke n'ebe a. ha nwere ndị ọzọ kwa ya a ga-akara ya ụka onye afụ na ọ dapụrụ mmadụ onye mazụka papa ya ara. so Fraịde a ka ọ ga-abụ 7 p.m. n'otu aka nwa ka m na-asị Cosmas Emenogu na ndị otu na ndị bie o nwere ndị na ya ọ dị ụkọ na mba ime ya unu n'anya ọ bụ nyanwa ndị amara onye ọ bụ ọnya na-ememere anyị na-ekere anyị buletin ụbọchị ụka ọbụla ọ na-eme n'onwe ya. so nke ihe bụ gịnụ nke anụnwa Fraịde onye jiji nke nyewa bụ ụbọchị one Saturday what time unu amaghị ọkwa na onwe unu ọ bụrụ ọzọ mụnwa gwara unu. so Friday 7 p.m. onye jiji Saturday 7 p.m. onye Emenogu. ndị kwaya ọkwa unu ukwe na ha ncha ndị kwaya ya ekwe Friday kwekwa Saturday. mgbe na-ayọbe na amadi na nwunye ya ka ha kwụla ọtọ. ihe njisi akwụla ọtọ bụ nwunye ya kpọrọ na-ebe nephew ya 24 years old mechaa law na Nigeria were ebe ịnọ with them for 3 months ka ọ nachigha wee sị ka ya gbaruo Canada 1 week wee nachighakwa na nke ha luzie na Canada ụbọchị o ya abụchife ọ nataba ebe a ka ọ gbago steepụ osi ebe a pịa isi na steepụ wee bụrụ ọnwụ. so nephew ya nwa bụ Chukwuka Dibia Ojuma 25 year old just finished law school were na-ebe ọ bụ eziokwu na Canada ozu ha nwa ka ọ ka bụ ọ ya ka nsị ka eme ka unu malụ daalụnụ. Kịta Ugonna Ifediba ihe nji akpalite anyị ekwugo anyị na-elimit ịma ọkwa ebe a. nyanwa bụ onye isi ndị Ikusa General o wee kwuo m si ya nke anụwa bụkwa nke ikpeazụ ya apụta ebe a ya amazị ka esi na-ezisa ozi. Ugonna come on. God is good all the time. As of today, Ikusa Young Adults, I weigh over 200 members nationally.
Biko, anakweta eba. With that being said, today is our final general body meeting for the year of 2023. We will be discussing our themes for our upcoming conference, as well as activities for the conference and selecting our delegates. Please, as usual, this meeting is at 4 p.m. on Zoom and Google Meets. So please find me after church if you have any questions. But I need your support and I need your assistance to make sure we have the best conference possible in the month of June of next year. God is good all the time. Kaisi Malaya Nache, Ikusanine, all the young adults in this country, national. So, uno kuna ike teroke, and on a mekona of Uma, Kaina Kodisia Ike. That one boy and Ajum Ajuju 2 or 3 times in the Madanajo, Nama Mareme, Nobro Kesieme, Ihana Kawabo, Emura Inyozo. Obo no be to ese me mo amaro odun ka no kugo mo boda no fe amazi to ese me no no ana say that na ihe afure to ese me odi mmadu ge ma mo amara am just saying what they are saying no bo na ese mmadu do take thanksgiving na bia loro nwa na ihe eso obeziokwu ihe mo ihe agwara mo bo Ibia Thanksgiving mmadụ sị gị dutie ọ bụrụ ọ dị mma ịkụ aka bịa ebe a nụwa soro gbara egwu nata ngozi ma ọ gị bịa kpọnyere ya aka n'ihe ọbụla ya ji enye ka ịkpọnyekwu aka nke gị ọ ihe ha sị m kwue so ọ bụrụ na ọ dị mma ịma na ha directiri m ọfụma ọ dịghị mma ịma na ha directiri m ọfụma ekwuwe na m ya ọnụ nụrụ ihe m kwuru daalụnụ ka anyị na-aga nke ọzọ anyị ji onwe anyị kịta ana m akpọlite Izuchukwu eze ọnụ kọmarie bịa bụ ọsọ ihe nji wee sị ya pụta ebe a enwere ihe ọzọ mgbe ọ nọ high school mụ na ya na-alụ ọgụ ya gbaa ya gụwa akwụkwọ oge ahụ ọ na-eyi panti ikere oya ọgụ mụ na ya lụchara etu a ka ọtụtụ parents si alụ ọgụ ụmụ ha na ndị ọzọ bụrụ ọsọ nyanwa mgbe ebe last month Izuchukwu kpọrọ m Simon Kurumsi Award, Osumbu Komobia graduation ya. Nsia graduation what? I could not believe it. In Atlanta, he graduated from medical school. Two things you see after. Nana Makomia Calogori. Amon my Inon and Menuchi there. So all our children, we are asking you, no matter what you do, no matter how you wear your pants, one day now you no more wearing it under his desk. No matter how you braid your hair, know what you are doing, know whom you are, persist in what you are doing. Excel to be the excellent person who your parents are wanting you to be. So kai kuproni aka. And in the there is what? There is God. That's why he is here. That's why obviously oje kwasoro na akuegu. Osisi na ya akuchana na no more. Okajebezie. Because some of us na eme. Umuaka, high school, continue your altar serving.
graduating, continue your altar serving. Do whatever you are doing in the church and for the church and for God. Dalo. Dịka anyị si eme tata bụ ụka ikpeazụ n'ọnwa November. So all the November babies, may you stand. All the November babies. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear November babies. Happy birthday to you. If today is the first time you are worshiping with us, please may you stand. Are you winning this? It's the first time. Oh wow! Look at them. First time worshippers. You are welcome. Anytime you are around, please come back and worship with us. I will na-ekenekwe ụkọchukwu ndị nke kara anyị ụka. Anyị na-ekele ụkọchukwu Victor Ọzọ Ofuanya. Na-ekenekwe onye isi ụka anyị bụ ụkọchukwu Marcelinus Mbata nke nọ na St. Benedict. Anyị akụpụkwuoro ọga anyị ụkọchukwu Jude Umobi. Daalụnụ. Asụkwa m ka m tinye unu na ndị kenere ekene kene ụmụ anyị abụọ ndị a gụrụ ihe ọgụgụ. Kpọrọ anyị ha aka biko. It's wonderful, and I encourage you to keep it up. Maka ndị ọzọkwa, ndị ọzọ bụ, I don't know how to speak Igbo. I don't know how to speak Igbo. Go and learn it. So that in our Nigeria, anytime you visit, ndị ọgbọ gị aga na-asụrụ gị Igbo. GRA gị, ha na-asụ ya na-anụ ya. Pụta ha pụtara ebe a bịa ihe ọgụ today. Ọ mara mma. But I didn't surprise onye nke mbụ bụchara chọọchị akpụwa aka nsị ha ka ihe ha jiri na-akpụ aka bịa ghọtazie na ihe abụ mbụ ya ọ na-abịa akụ ebe akwa ya ọ bụrụ mbụ ya so ana m ayọkwa maka ndị ọzọ ka ha soro kwebe na-amụtakwa were na-abụ. Thank you so much. Thank you, Father. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Misa gwụsịgo, lawanụ n'udo. Two, three, seven.